Okay. Onye anyị nọ n'obi tata bụ Saturday Nkwọ bụ Honorable Nnaemeka Akobi Chief. Unu anụgo na ọnwa Ogidi nwụ. Ụmụ nwoke na-asụ ude, ụmụ nwanyị na-akwa akwa ife mwute na ya bụ osisi bụ High Chief Sam Mendo dalụ. Anyị wee na-ajụ Honorable Chief Nnaemeka Akobi, kedu ka ife a si wee metụ aka na-anọ bụ nke na-achị n'Ogidi? Kedu ka ife a si metụ ndị Ogidi and kedu ka o si wee metụta ya? Daalụ nwanne m nwoke. Ọnwụ Ogidi bụ a very terrible thing. Ọ nnukwu ife mwute ka ọ dị nyere aka na-anọ nyere Ogidi. Ife o si wee metụ aka na-anọ bụ na ọnwa abụọ ọnwa aka na-anọ bụrụ ọnwa Ogidi bụrụ ezigbo mmadụ onye goro a lot of people aka n'aka na-anọ nyere a lot of people aka na Ogidi. Ọnwa weta a lot of development na aka na-anọ. O nwere many things ọnwa mego anya na-agụsịrị agụsị. Scholarship ọnwa bụ so na the first people rụrụ ụzọ, so na the first people tinye street light. Ọ bụ mmadụ na-eme ọkụ. O nwere ike ọ ya iji ọgụ ji ọkpọ na akpa mgba ama na ọ ya eweta nke ọ bụ na ọ nwere na-ebitekwa ebite nye ya ndị ọ zụrụ azụrụ nne onye anyị anyị ji na-egwu na-akwụ ya nyaba akwa, mana Chineke si ya kwana ka ndị na-enwere olileanya. So na ife mere ọnwa bụ Ogidi niile ka o mee ma nwoke, o mee ma nwaanyị, o mee ma nnukwu, o mee ma obele. So na onye a bụ ife mere Ogidi mee aka na-anọ mekwuo ezi Ogidi bụ ebe anyị si ya. Unu afụgonu na ngala Igbo, ije ngala Igbo bịara n'obi Honorable Chief Nnaemeka Akobi bụ ezigbo ije. Wee na-asị na-ege m ntị na unu ya na-aghọta more and more maka akwa ọnwa Ogidi. Ekele m unu.